Biko, ụmụ nwaanyị ka m chọọ bịara abalị a. Ọ bụla ị bụ nwa agbọghọ na-achọ ịga ije di, tinye ntị. Ọ bụla ị chọrọ ịga ije di n'ala Igbo, ị chọrọ ịnọta na ụlọ di gị ma ị ga ruo na nka, o nwere ihe abụọ ị ga-evulu obi. Nke mbụ, vurula obi na nwoke dị faithful, okwu bekee bụla o jighị ego. Nke abụọ, achọrọ m ka ị mata na onye ji ego ka utulu eke. Igbo, mma mma nụ. Isiokwu m n'abalị a bụ na ụmụ nwaanyị Igbo na-eji anya ukwu aga ije di. Aga m eji nwayọọ tọọ ya ka ngwugwu, kọwa ya ka o doo anya. Okwu Igbo, ọ bụrụ na nwokorobịa kpatara akụ, Chukwu gọziri ya, kpọrọ gị dịka nwaanyị, sị gị bee ritu ụwa ọma, ga-apụta chigha agada gbachiri ụzọ. Ọ 1 plus 1 kpatara onye ọcha kpatara ya. Oge na-adịghị anya, aga m eji nwayọọ kọọrọ Igbo ihe nwa ọrụ umu kpatara n'ala Igbo. Ọ nwa bekee yi wetara ya, o mere anyị emeghị eme. A sị m, ị bụrụ nwa nwaanyị n'ala Igbo, buru n'obi na ihe akwara ndị Igbo ka a na-ekwu okwu ha. Ọ bụrụ na nna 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 m lụrụ nwaanyị atọ, ha ata nọta n'udo ruo na nka, ya ma m n'aka dịka onye Igbo, otu nwaanyị na-ara m ahụ, atala m oji ọfọla ekwu. Were ntị onye Igbo na obi onye Igbo. Nwa bekee sị anyị na polygamy is a sin but gay is right. Nwanne, kpọọ ọnụ brain, were n'anya Igbo tinye anya na akpa, lee ma o ziri ezi. Anyị ga-alaghachi otu a Chukwu si kee anyị ka ọ dịrị Igbo la mma.